nakwa narịta n'ikuku ọna buturu ọjị na onweta ogologo nkwụ na ọ ga-eji wee machara aka ndị ụlọ na-eje echo ngwuru n'elu ngwuru echogoro echo marakwa na obi anaghị ada ada na mmadụ adụchigo obi iche emezuo nwa okoye emesuo perikoma okoye arụsị makadewe n'ọfọ Igbo land egwu ilu ka mma ọ dara ha na-ekpiwere ya akịrịka tụntụn nyụnyụm onye a na-akpọ nwere nke ọ ka eme anụ gbajiri agụ aka the Lion of Africa ndị anakọ na-arịta na ọmụgwọ ejere mba jejene na anaghị agba aka anọtụ ya Chief Dr. Emma Bishop Okonkwo Eze Nna Nyerude Eze Odenigbo Chairman Chief Executive Ekuru Groups of Companies ụmụ okorobịa kuchie na-ekere mgba ka anyị bụrụ ike ji nke 2019 buzuo ụwa niile nakwa narịta na kpọkpọkpọ na-aka mma na nwaanyị onye kpọọ nwaanyị akpọta ha oje kpọọ anwụrụ ihe akpọrọ akpọ na ibi ewe wuru otu dọkịta mmụọ onye kaba nwanne ya ji gbanwere onwe Godfather ndị Igbo nne ochie Ebube Izuọgụ o mepụrụ ndụ ọ na-ahịa ahụ maka maazị Oke Okereke agbọghọ dịka izu na ndị Izuọgụ otu nwanne perikoma nwere ekpedasi ike na chọkọ na eze ka mkpọzi ndị ji biri n'Izuọgụ na ihe emeghị onye ekene anyị Dr. Innocent Ozemenemezuma Zumet ọzọ igwe ndị mmadụ ọkpata ozu ọha zuru Igbo niile ọnụ Chairman Chief Executive Etazuma Group West African Limited ndị ọma ije mkpọrọkọ nọ na-egbu ezi n'elu ụwa ndị ụwa ajụjụ ka m na-ajụ mkpọrọkọ ọnụ egbu ezi n'elu ụwa ndị ụwa anaghị eme ya eme ezi isi na ya ma n'ụwa ya batara n'ime esiri ike eji isi n'afọ nne ya bụrụ eze wee pụtawa ayọ ya gbapụrụ nna di Mba, anaghị eme ya eme. ayọ ya gbapụrụ ndị iro Mba, anaghị eme ya eme. iro kanu na-akarị na onye unu ebughị n'elu uwe mana ndụmụ ya dụrịrị na ihe akatara ha ahụ ndị nọ n'ụwa ya ha gbapụrụ ha na ihe akatara ha ahụ ụmụ elu ụwa ya ha gbapụrụ ha na ana amụnụ mbụbamụ ndị nọ n'ụwa na ha awụ mbụbawụ na ana amụnụ bụbamụ ụmụ elu ụwa na ha awụ mbụbawụ kama a na-awụ na-agahụ awụ onye totokoro ụkpa ndị akparịwa mere o ji adụrụ mmọgụ anya mụba nwa si ya mụghị mbụbọ ọmụbakwa si ya mụghị agahụ maka okwu si ike maka ibe na ndị Izuọgụ karịsịa karịsịa nwata ebudo okwu ọnọ nso orukwu elu ka ọ na-eru okorobịa mara ndị ya pụta ma ọ gbajuo nue Prince Ndụ Prince Uchenna Obi oje gbazo ojikata wee jide agụ ọgbajuo goro ọnụ ọgbọ nwa okorobịa mara ndị anyị akpọ ma ọ gbajuo nue okwu ihe bi Baịbụl kpụrụ isi nwoke na-eme ihe dị ya mma ebe ọ masịrị ya na o ji masị ya ndị anyị ji biri n'obodo Adamazụ Ogechi Ogbonna Izuọgụ na ihe mere onye na Abuja ekene ngụ ọrụ n'egwu ka ọ na-eru nwa okorobịa mara ndị akpọ ma ọ gbajuo nue ije Maazị James Nwosu Ahụda Egbe APU President General na Abuja ụkọchukwu chukwuchiri na ndị Izuọgụ aka ọma ji APU Abuja maka Maazị Ikenna Aniche nkenke enyi Izuọgụ oke nwa Izuọgụ na ihe mere onye gburugburu 1 to 12 ndị anyị ji biri ekene m Chief Collins Tekwube Okereke arụsị China nwa ka nwa na ndị Izuọgụ
Chief Ụzọma Okereke Ijibuta Jaja na Msada Abọna bụ na ndị uche Ogbuehi Otigbu Ịnyịnya Ojimoto eme ọgụ Ịnyịnya Jibas Ebala Ajụjụ ga-ejuo Uche Sisi onye zụọ mmadụ onwe mmadụ nwoke mmadụ ezi orie owewe okwe onye ọma ọ ga-adịrị gị na mma ehe emeka Chief Chukwuche Ogbuehi Nnanyerugo obi abụ izu ọgụ Omenkechi gwara ya onye ọma iji eje mba emeka Maazị Ifeanyị enyi izu ọgụ na ihe mere onye nwa ndị awa Maazị Chukwudi Okoli Ogbu Owere ije na ndị izu ọgụ Nwankwụ Chekebe Utu nwoke nwere ndị na-ejere ya ozi ma nwaanyị nwere ndị na-emere ya ihe onye ọbụla nwere ndị na-arụrụ ha n'elu ụwa ya ụwa ya n'ụzọ ka uwe anyị ga-aga na ana na ana ka anyị ga-ewere gbadu ndị na nka duhu ndị nata eze ka ọgụ mmadụ onye ọbụla nwere ihe ọ na-asara onye ọbụla nwere ihe ọ na-eri ya na o nwere ebe a ga-akpanụ ụga aka n'elu iwe mee ihe iduhe eme mara kpanụ n'ime adụghị eme ebube wekwu adụghị ekwuo arụsịala egburu egbu na-egburu mpigboro ya egbu ka o jere gị ọgụ ndị na-ejere ozi na ndị na-ejere m bụ ihe enu ka anyị ji ọgụ lọta Maazị Chinedu Ohuche o meziri nna ya ihe a na-ekwu na ihe a na-ekwu emewene Maazị Boniface Okoli eweta ego na ndị izu ọgụ egbe mgburu esiri isi na bụ ka ndị ọnụgo onye ka ya agba ya Chief Utudogu Kanu ụmụnna nwezu a oke osisi kwuchiri ụzọ na ọ kwuchiri ụzọ eri akpa mma Chief Sir Clement Onwasanya Ikoguzuo kokokokokoko rubenenu nwa Maazị Dr. Celestine Okeke Igwe ehe akwara bụ ndị nwoke egwu onyido ngwanụ nye m ọjọọ ụgba ka agba ya ka ọ bụrụ egwu Maazị Adọwenu aja ajọ mgbọrọgwụ eze dibịa ndị izu ọgụ na ihe mere onye aja nna m ochie Maazị Chukwudi Udensi osisi gbagburu ọjị na ndị izu ọgụ Prince Nnanyerugo enyi nna ya dike dike ọgụ na Idimaba ọgụ ọgụ nwanne na ndị izu ọgụ ndị ọma ehe kedu maka Prof Chris Ndụ Mmadụ ọchịrị ọzụọ ọchị ndị agha ekene m Maazị Osoro Izọgụ onye ọma na South Africa onyeisi dị n'iwu n'isi ala mba anọ ndị anyị ji biri Chief George Mmadụ Ewesi ọ napụrụ agụ ndị ọma Deacon Chief Ugochukwu Okoro Junior Aro Friends Club ajụjụ ga-ejuo Okechukwu Chima Director Asuzu Motos ogbu onye mmadụ na-atọ ya ụtọ na Vienna ya maka Chinsa Ogbonna Prince Ikechukwu JP ezi urubutu na ndị izu ọgụ etrọkada ego ndawa na China MD Respi Favors Logistics Limited President Great Best Friends International Club President Imo United China isi nkene ogo oriakụ gị Lady Peace Akudo Ogbonna Ugodo Ebube nwanyị ọma ehe
Home, Lagos, CEO, Lefachi Classic Vegetable Oil and Food Manufacturing Company, Owerri, Oganda Oga, onye isi anyị so gị n'azụ. Injinia Ejike Nebeke, Dee, o nwere ezi mmadụ na ndị izu ọgụ, eze ụkụrụ na ama ichi. Kee maka Comrade Obinna Robert, Ogbuefi na Ukaifi na Nsụka, eze Akajia nke izizi, Chairman Robin Batteries Industry Limited, President Nigeria Community na China, onye isi gburugburu ọdịnaka mbụbarị sọ ka ọdụ ọka o si mee. A na-abụ na nke dị nke 2019 na egwu ya na-agbagote ị na-anụkwa mgbe na-anụkwa maka ego onye gwa ha n'ọkpụ okwe n'isi. A sị m unu bilite nye ka akụ ka ọ ga-akwa sịka ọ dị mkpa mgbanụkwu akwara bụ ndenwu ka egwu onido. Chief Chuks Okoye, eze ezi nwanne nke mbụ n'Igbo Ukwu, ọhamadike ndị Igbo na South Africa, onye ọma. Ihe kwuru ka a na-eme ime ọhụrụ n'igu n'igwe tita na-akọkwa ịma nkwụ na ngwa eje ha akụtụkọnụ. Obodo anyị nọ n'ime bụkwa ime okwu nwa n'aka wee na-achọ oke. Kwa ime ịchọ ụdị ịgba mgba ịgbata mgbe inweta udo, ọkwa ịma na ịchọ ụdị ije n'ụwa maka ịnụcha ọgụ inweta udo nwa ị na-achọ. Ihe nwanne ekwe emebene iruteruo na nkwachi anyị ị ga-ahụ na-agbolise egbe ebe anyị ihe ọgba otu mkpụrụ mgbe egbe na-egburu ya anụ. Iruteruo na nkwachi anyị oge aka ịdị abụ Okeke nwa nwa ndị anyị je ndị aja agụ. Iruteruo na nkwachi anyị ị ga-ahụkwa ebube anyị ihe o mere mmụọ ụwa akụwara ya aka. Iruteruo na nkwachi anyị ị ga-ahụ oje mba aba ihe gwa nwa Izọgụ na ihe mere onye. Iruteruo na nkwachi anyị ị ga-ahụ ọkọ Izọgụ ba ihe gwa oke mmadụ na-awara ya ọjị gwa Ezubiti nwa Okeke. Iruteruo na nkwachi anyị ị ga-ahụ akazi igwe ebe ihe gwa agụ Ogbonna nnukwu mmọnwụ. Ije Ifeanyi Cosmos Udensi, ọ bụ omemma Janjanjan. Chief Ifeanyi Okoro, Commissioner of Police, ọchịagha nke mbụ na ndị Izọgụ, Honor Alia Patrick C. Osisi ọma nke Ogbowo, CEO St. Patrick's Interlogistics, ndị ọma. Chief Michael Chukwuebuka Obiafọ, Obiego nke mbụ na Nnewi, Chairman Booklet Company Limited. Kee maka Maazị Ekene Okereke, Ije Ọchị na Nwata nke mbụ n'isi ochi, CEO King Sweets International Limited, the subsidiary of Goodwin Shipping and Cargo na China, ndị ọma. Ekene m Chief Ekene Obi Ochendo na Nanu, Papa Triplex, o mechara ofu ụbọchị na China. Chairman the King of Peace Lodge Worldwide. Ka mkpọ
Oluchi Izo ndị anyị ji biri. Chief Eric Ebere Nwandu, Managing Director, Nigeria China Solution Integrated Limited. Omenyere Enugu Ukwu, Onowu na South Korea, Nwanne dị na mba na USA, Eze ndị Igbo na Shanghai. Ajụjụ ji ajụọ Chief Anayo Mmụọneke. Agba ego nkịtị na ndị izu ọgụ. Agba ego nkịtị na South Africa. Director D&D Oil and Gas Limited, Okigwe. Ya maka Chief Nwanne Chukwu Abịa dị ego zuru ụmụ Mbomi. I am the local government, Anambra State. Ajụ power. Nwoke na-eme ihe siri ike. Ekenekwe ngụ. Ka maka Chief Chidozie Oluselugo, Odegwu a na-ayọ eze n'Enugu Ukwu Ụmụnri. SP Tamta, Senior Superintendent of Police, DPO Okigwe. Ọkọ siri mee. Ekuku na ebe ekuku na mbe. Ebe agaghị ije mba agbaghị ọsọ. Ajụjụ ajụọ Chibeze Mmụọneke. Ochie izu ọgụ na ihe eme. Amụrụ onye na ego na South Africa. Ya maka Innocent Nze Akọ na Obi, nwa Ụmụgụma, Amaka Ọhịa, Ike Eduru. Godwin Nweke, nwa Nteje Abụọ, Ọchụudo Ọmambara. Ya maka Chief Charles Amagba, agba ego nkịtị na Ọlụ, Akụdị na nwa n'Imo State, Treasurer, Imo State, South Africa, Grand Patron, Ọchịisi Atọ Meeting, South Africa. Ọkọ siri mee. Atụmọta akị na ọhịa nkume. Ọba ekete na ọhịa ekwebe. Ajụjụ ajụọ Maazị Wilson Mmụọneke. Eze chi na-akpara akụ na South Africa. Ka ha eri awụhụ ka ha chi o, ka ha chi awụhụ ka ha atọ. Ọkwa ịma na ọchị awụhụ ụtọ n'elu ụwa, biko goriere m ya gbara. Ka a na-eri na-aṅụ na ndị iro m nọ n'iro. Ụfọdụ nọ na-ama m mma ka ha ga-esi kpọcha ọganiru nwa. Ụfọdụ nọ na-ama m mma ka ha ga-esi fopụ ndumo. Mana ekere m ndume n'ime onye nwe m. Ajọ mmụọ agaghị erute ya nso. Ajọ mmadụ agaghị emesanwu ya aka, maka na ndụ m ụdọ ntọcha ebule na anụhe nke mara amara. N'ebe m nọ na-echewasị isi m ka olu kpọrọ m okwuwe. Ọ si ebube izu ọgụ na ihe eme bubanye ome n'ụwa na hebisanya nwaka n'ihu. Na-atọrọ esichego ngụ agbụ ajọ mmụọ na ajọ mmadụ kere gu. Akụghị esichagwo m igodo nke ji kpuchi ọganilu nwa m. Ebe m ebe ha kpọla ha m, ọgụ gburu ya na okpukpe ndị butere ya. Ha kpọ ọnụ m na be dibịa, ọgụ gburu ya na okpukpe ndị butere ya. Ha kpọ ọnụ m na okwu alụsị, ọgụ gburu ya na okpukpe ndị butere ya. Geenụ ntị o, na-ege m ntị o, ndị ụwa na-ege m ntị n'onu. Na abụrụ egbe chụbago n'inwe egbe gbagbusie ha ka ha nwụọ. Ekwekwene ka ha gbatago ya, ha gbatago ibugo onye nwụrụ anwụ. Ha bụrụ mma chụbago n'ime obejiri gbuo ha dịka ehu. Ekwekwene ka ha gbute gị ọnya na-achagbodi ma na-aba ya ha na. Ha bụrụ ụda chụbago inwe nkụlụ kugbo ha dịka agwọ. Maka agwatala m jụta ka ọdụdụ n'elu ụwa na o nwere ike ịdụ njọ. Ọkwa ịma na agba agbagwo ekike, nwa jere ije na nwa abatago. Onye ije nnọọ. Ije Onye
Africa Nwachimeweze na ndị anyị che ikpe enyi ọkọ siri mee ụmụ ọwa na-agba onye isi egbe otu onye na-aga uche n'efe mmụọ me ha na-eme